mora Lord Donaba Meme every day nam at over that you can them Yakwan Tarasi you are on time Yadimanyo Mado Kejazamba Wonderland, Egumo, Ribo, the Cabana, so one day, Colia, non, was it there is so much of you know, a Jimunu, the one man. Was it now? What to go walk Barabia Nivian Idume? You know what we say, Marabu, Abu Barroco. Yandemuna, Data, Babugan, Evelyn Aluno. Oh, man, was your castle going to be 1 year. Oh, member, your castle going to be 1 year. You know, no more time, and now I'm and I know him. Yeah, and then I'm kind of believe I knew I'm a blood on you. Yegwe Sunday won't you cover Tamakolo? Yenamu Ogutaba Makolo. Jeviswa Makolo. Yegwe Makolo and the oh, okay, Bamona son, and what James Woji, everyone and one day married in Yaka. One man like a band and we have never go. Otibulubo Quandavai. Like you want over Tandavai. Oh, I want him, he less more but the mind and vine. Oh, now. Yabu Ribo, the Cabana song. Wonderland. One day it's so much of Udema, they're gonna mind. Don't get it twisted. You are my man from the one. Motivation, not integrity, on your map, we saw time to pray. I will never be a integrity on your map with such an answer. Mama, one melody, Megonamura. Integrity, Yagua, melody, Mebono, Melimu. Don't worry now. I'm not here. Yagua, some more. You want to see? Ribo di Cabana Soku. You don't want me one Amalama. Yamma, Rabuamona, so you were. Yagua, Samota. You do me what we say, Marabu, Abu Baron, Donado, you may. One day, Madonna, you go in a time. You say again, and then to Brunas Nuboli. One day, and then to Brunas Nubolo. Yaku, one day, man. You don't want me, you don't want me, one day more landing, Mabana Meme and never saw me, but none in there. Yaku, one galatijo do Lincoln, and who go. Yaku, so much. Don't know who you're so right. Don't know who you're so right. One more, one another,
quality one them odeguna satu no ebezeli mba natago awonu ko si jamba egwu one dona be moji na lugbo ni abala ni valu no mimi ne mozimu egwu agudo na modara na kwa mumu Isiri boso. wendele agudo na modara na kwa gwegwu Seribe no soro. Hugo Voice, nwetu ọba nwa aka igbo nwoke Hugo Voice, ndị be wa anya aka mmụọ bụ ya ndị be tụwa igbutu na-asụ asụ odigbo aka ịbụ onye mma igbo oke anyị tabi na mmanya mgbe buru ugbo ya kwuo nnemalisi wa mba gọ mụrụ unu Hugo Voice emi boke meme na mo ba te makolo gulumo ya di ko be te ya na mo ba te makolo gulumo ya di ko be te ya gwo eche do ba te makolo ne vai quality one lagi wa bere mo nyu ade aronu wa bere ne ba nye Yaku wanda mata dem asoni vika moterike no udogwa na mu anambara unu abasugo ndi okonkoro na mmai na ira tu won ba won terika bazu yaku integrity only Southern and integrity only Southern and but in a quote right to bomb one jaw no I want to go to him. You do man. One day on nine. You tell anyone I jam me at time. Monara, Mota Wabakan. Give us a watching over. Give us a close every Janu. What be some Arab man? Why money gata babugenyi go ayi to mo tege don we bla to na lo money to no to mi bo won ke ngoli ayi so mota yam e ba nya ru ago mo every day money be ikan ijika blake man onyogorogo o ma ba to lesi no nu mekene nu Ijabma, Igiridim, ever I not one. Yeah, one day more than a band in a bog, a talk and table. Even Jessica and Yeti for to know when you come on your title, Conquer go, can't get you there. Yes, allow him money or more time. Allow him money or more time. When they bet to no sorting over. Tino sorting over. Or Babu in our Naira, what boy more on the cake and Emile when you are. One other man I made room waka, jump on all your mine. If you lose some money. Okay, talk about we will walk a marubule. Now, could you call him over Agua? What time I know with the one of Balajina? I send go. Was it no name of the man? Don't own your son at the eye. Meme, my boy, my mother. Yakwe wane melody mebe mnada. Ina hanyi sina iwe menite mila kone.
Iwa meni tamila kone. Yakuwa diba meboti ala. Maledi mbebona mudore. Ibu metina satana twatoni na mudore. Yakuwa okogipo na mudore. Amako taba mudore. Amalemu. Okay, two more lessons. Na mudore. Yakuwa ogutu da kwa mudore. Himana jela simila bato balme wa mudore. Yakuwa yizi ngwe na mudore mele mumma. Idu memwara anambara danu Udoji wanoli so abuda wala bono wa bungere yagumu. Yambo bori bomo ba gaija bu tambala kuna jo ya amalemu. Yo mbwasi ndio bora ine timbala no ya. Ababa ka eja kolu. Anyị bụ agwawa ndị mmewe mụrụ ọba kunu kwata iwolu kai kai iwolu na ndị ọkọnkọrọ abịago n'ọbịa anyị wabaju barabara mmemme ndị mmewe mụrụ ọba kpasalụ abagwa iru anyị abagwa iru na iru je kawajeze n'oke okwu abagwado wamwe iso moto wojoro aibelu n'isi mmanya ọbara ụmụazị na-akpa igwe ndị bụ singulu o wele ndị bụ mgba na-abọ o wele ndị bụ ọnụ na-abọ owu mgba na mgbu n'isi mmanya ike chumkpa wa obu kara kwụrụ n'oke yeze bilida gbanwe igbo obu pọnkwụ kwụrụ n'oke okwu ịmalịa ọgọzi na dinta nwe igbo 2 pipe ka ọ na-agba n'ime ọrịa igwe bụ obi isi katịreji ka o bụrụ n'oke okwu ndị be anyị Chinedu agbagbu katịreji ka o bụrụ n'oke okwu Ikechu dada o bụ singụl bụrụ n'oke okwu egwu mmụọba ndị bụ igwe abakwuche n'oke okwu mgbe ogwu egwu na mụta ji ọnụ nwekwuru n'oke okwu Itu moto wajara ga mbetwe ndodogwe egwu Yakwe itu moto wajara ga mbejilo no mutwe ndodogwe egwu Ndiwe wona tiegu ni ruagu no na emu odogwu Wonye tiegu ni ruagu wona emu odogwu inu le Yandiwe oye telegu ni ruagu no na emu odogwu Idume Sunday akwobu Unu na bu Sunday akwobu Wa mote di canvas ndu tuli gboyin na mai Ngwogwe gwa so mota yeji mu singulu hulata Botiba manna tuebu ka mu oga Yana mo wu to ba abanyele ma bela agwu no kwa nenu osi Idume Yegwa iso mota wo joro ga Ai ba kwa ka na Mbo bora anyị ji ọba lụ n'ebe a na-akpọ ejesi emu ilusi ejesi emu na-edala asa ahụ anya ha anyị agba dị igwe ese n'ụtụtụ luo mgbede anyị agba dị igwe ese n'ụtụtụ luo mgbede ebe anyụọ n'ọkwa igwe marụba na taza na ọda anyị ba akpọ ndị ọmụ akwụ unu nọzụkwa n'ọmụ akwụ kwa kweteli Nnamdị Katọsa obu igwe kwụrụ n'ọhịa ha Nwa bụ nwanne Eduti bụ igwe kwụrụ n'ọmụ agwụ Bọni nwa Chobara bụ igwe kwụrụ n'ọmụ agwụ onye ka nwanna nwuse obu 2 pipe kwụrụ n'ọmụ agwụ Sunday kekere karaka obu kwụrụ n'ọmụ agwụ Ikechu mkpawa bụ kakara nwe kwụrụ n'ọmụ agwụ Ubom Chidozigbo obu kara kwụrụ n'ọmụ agwụ Aikwado Yegwu Sunday ike mọte pọmpụ ka ọ na-agba n'ọbịa Mmemme integrity ma kpo isi ọcha mana integrity ma kpo isi ọcha Wokele n'ụwa abịa mmụọ agwụ Yemi Igbo nwoke mmụọ ebe ọ ga-eje anụta ọha
Elege wahala. When me bo come over. Yagwe wana makon. Wajen no one never makon. God in one more lagi wahala dobala hunja son integrity. My God in a law me. Inulia. Ibu na mwara anambara. Mana hunja son amuga waba mo awokem. Yajal mi ba dogala odu maja mo pola tell me bu dogala na lu mi ba son aka integrity wane o kike son wane me dogwe mi ato bo de na taligolo moto de ndiba abo na ga no boluzo ndo wa bana ba balabia anala wane moto manare andu ya panal moto ma wejiro ndu ya ozana avia integrity ozana avia eba babu moto webugo luke gibluga babu moto gi webugo luke giblu integrity ozana avia inule yagwa hizo mota aronu wa bewo bete meme one tiri one no salva mbambe guwe lagu meva yi tomu gambia nine asakuse ligogu magana wedu ilian nine obankwa bage pano wanwe dore banku amosu bulu nwana akwa mo iru nwa na akwa na nwa na agomo aye gwa guje ibe chugbo abenem abera na gogu aronu one tiri edu yiwe wutalemu udoje wana munne kenwulo udoje nna ya deka ho ubanda yigi na beto mula baliti on ubule ha bagwe wana mu sonde abo ana uduga na gana ijeno woke kume kudika ubondele abala kana zan kojije jenu ubondele mebo imwe mudora wana melody mebo ubondele wana maladi mebo wana muladi mebo ubondele no wana ladi mebo na mudora ubondele wapa njije ko aloyi moni dike ubondele leko tawajire kwa ubule niwo ubondele ya tudunzegu kwa ubule niwo ubondele udagala wa bere kwa ubule niwo ubondele ya duni wa Jesu kwa ubule niwo ubondele Repita pitolo ya kwa ubule niwo ubondele obiaka maga kwa ubule niwo ubondele dike twabogidi kwa ubule niwo ubondele wabangi jebo ngogwe gudike ubondele ndo made meri meri na so ubondele alaji danjoni kwa ubule niwo ubondele aina brebo ji akon alwana ubondele jibawo kem agwa no sana ubondele leson abog ukolo menga ubondele aina brebo dom akwo nyemu dara dike ubondele ko banji de ngwongwo egwu dike ubondele gidigidi gwo otigba mawo galilo le mo boro dike nyezi kana dike nyezi ko dabale ko na ko gidigidi gwo ikolobi akebu ekwa mmaraka abukiri kalesia ubondele asakuse ligogu magara ba juliano ubondele waja konna lo won ubule niwo ubondele lapita pitolo ya ejima pitolo ya na ubondele haina brabo ja konna lo ana ubondele
Apollo agu won buleni wo ubondala moboro ndi wula we rikane ubondala mananje aye bogu je ibe chuhu ubondala hobanji je bo ngogwu egwu dike ubondala ya tudu wiwe degu won buleni wo ikatu won buleni wo udazende million won buleni wo hobu gatane gala won buleni wo ikatu sa balabala won buleni wo obi aka baga won buleni wo igina bo na won igbo won buleni wo yesi ezo buara won buleni wo yekota wa jire moba won buleni wo yetu de wanze egu won buleni wo dikana onye si police odikika na nwa atu ana odigbo ba nwa atu he won buleni wo hiwanyi nde wa moba won buleni wo chimuzo papa nwa egbu oba won buleni wo ejika sese na moba won buleni wo ai na no ne ngwongwo egwu dike ngwongwo egwu seribe no zoro hiyo moboro na dike enye sikana dike ezi kona balenko ogbotu ogun we woba bendi oba we woba benedete we woba ogbotu ogun ibe amara mo ijo ma o ka ma oba girigiri gwo ayi na wrebe na lo otu oba anya boni abatu ho buleni wo Sunday abatu na mmoche ho buleni wo ma boye ya lo nye udoje mbaju ogulu ho buleni wo nna mo de tonda na ubali le bugo won kan girigiri gwo mo ba ka ija bu tambologun na ajo ya mana mande meriwani na sanso ya moboro na dike yezi kona bele kona kuku ubondala oke twakwa ba wigbo oke maru bule na odamman izoba du to nya guleri bulo oke twa obodo mu na ko je kala moba aibe jambo no ya hobu gatani gala nwa boy tengwongwo egwu nwanne hobolo Christian nwa gbato ka jambo no ya na nwanne nni na go ndi aguleri bulu nwanne nni enye aloyi wa gbato ndi we nwanne egbu ayi ta ije ta no ya aibe nu che no ya aka enwe egbu anu gbaraji amu gidi bo ikolobia ma o galilo mmoba ayi bada bu tambologun na jo oyi mo so ni na mulota akwobu dike ojo ma so ni wata mmoba so ni dike akwobu ota akwobu ibe mere mo quality one mo kai na me ho mu go voice no una kwagu nenu ni ho mu go voice no una evitego na ga ya mmeli ho mu go voice mbenna ge wala ni oto ga aka igwa maru bia ana we dustbin odika ho ya buru ebo obibi onye bute dustbin no wal owe na gbo no na ge odika yebiri ebi mana no mu tata hop gol nko na bo unu ebigol nu na enu ni ugo bosi onye mu igbo dika ngwogwo egwu ayi so mota integrity onye mu dese uga be gona mbabu quality woji mada kene president odika hoyo ma mu dona owunji oso hoyo ma dona nke mu no owunji oso ni gidi gbo ndi mu vai ikolobi abu ma galilo iba trrr ya no ebe hu manne mu